Ọhaneze Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m n'ụbọchị nke taata biko na asị ka bịa wetara unu ihe na-ada di ya nna ya ukwu ya ukwu nke nwe Holy Ghost Adoration Ministry na nwoke bụ Daddy Ebube Muonso. O nwere ihe ọ sị ka ọ bịa kwuo maka Biafran Remembrance Day. Ọ sị na ọ bụ na ihe a na-eso okwu sị hapụ Igbo ka Igbo n'aka Igbo jenwere onwe ha, because also na some of the men of God na-ekwukwu okwu batalụ Biafra, because a lot of people emego ọnụ silent mana ha ya na-ekwu because ọ bụ ihe ọbụla gbasatara Igbo anyị na-like take a very personal na this channel. So biko dodo achọrọ m ka anyị gasie ike na this video because n'uche onye adịna ya njọ. This video bụ video abịa na-eche ka barụtila anyị ihe na comment section biko. And secondly biko dodo I change intro anyị, so achọrọ m ka unu nye m recommendation. Ọ bụrụ na like ya unu agwa anyị, ọ bụrụ na like ya unu agwa anyị, so that ka anyị malụ if we can go back to our normal voice, our normal music then ya karịa nke anyị na-eti karịa nke anụ nwa etili ọfụ unu agwa anyị. Mana whereby na anyị na-represent Igbo, sometimes have to weigh it into consideration. Unu aghọtago, because ojike bụ ọja eji akpọnite mmọnwụ, ọja eji akpọnite mmụọ, ọja eji akpọnite ihe ọbụla siri ike, because ọja abụrụgo ihe something you cannot do out with. Ozugbo bụ na ọsọkwa gị bụrụ onye Igbo ịnụ ha anụ ọja bini, definitely ya ma na ezigbote nwa afọ Igbo kara aka binite anọ pụtago n'ọgbọ. So biko na anụ isi wee were this intro wee bido this video biko dodo na ayọkwa onye ọbụla kaba na-arụ ụgwọ, because we are working so much hard ka anyị nwee ike kemere ka nke anyị bụrụ number one among the rest. So biko na gecha na ihe nna ya ukwu bụ Ebube Muonso kwuru maka Biafra. So mgbe ọbụla unu gechazi and within the video ni apụkwa unu afụka Biafran legend ndị n'ụlọ ọgụ ahụ mgbe ahụ, some of them ka nọkwa ndụ. And sometimes we trust God that one day God should grant us wisdom and God should grant us opportunity to sit with one of them. Ka we can jụọ ha ajụjụ how the experience like, because someone mgbe ihe mmadụ gwara which I always share, ndị ma eziokwu ka n'ọlụ ndụ, ndị makwa asị ka n'ọlụ ndụ. So it's better for you ịma nke bụ eziokwu. So biko na-enecha na this video na-enelu ya n'isi ka ọ dị na mgbe ọzọ. Ndị be anyị ala Biafra mma mmanụ Igbo bụ Igbo nke onye chi nazela ọ ga-adịrị unu mma. Tata bụ Biafra Day. Ana m ayọ ka Chineke nna dị ike na-anabata mkpụrụ obi niile nwụrụ n'anya Biafra in the name of Jesus. Igbo bụ Igbo ebe onye ọbụla nọ ise nweta ife enyere ndụ aka ka Chineke nna dị ike na-egozie gị n'uju n'aha Jizọs. N'afọ 1967 ka Ojukwu declare some state of Biafra. Ọ gịnị ka o ji wee declare state of Biafra? Ka ndị Igbo na-aje nwere onwe ha rọpụtara nwa onye ndu. Ojukwu ma na average Igbo man nwere human capital. Ojukwu ma that we can survive without Nigerians. Nya bụ ọgwụ akwadoro ya akwado maka na Ojukwu atụrụ anya. Oge Ojukwu say my people must go, let my people go. Ọ mara na ndị Nigeria ga-ebu anya bịakwute ya. Onye mere na-akwado nya bụ ọgwụ akwado, mana ndị Igbo tachi wee sị na gịnị anyị ga-atụnya ndụ anyị n'ọgụ nwere onwe a, no matter ife ọbụla ọ ga-eteki na anyị ga-agba mbọ fụ na anyị mere our fatherland proud. Ka Chineke nna ike na-egozie fa. They were resilient. They fought their battle with determination. Ọtụtụ ndị nwụrụ, millions of lives were lost. I remember the telegram commander nọ n'ụmụ ha send Ojukwu mgbe anya dazi karịa, o wee dee Ojukwu telegram wee sị agene the situation here is simply precarious if not totally hopeless. Send the troop immediately. However, we are not giving up. We are determined to fight until we make the supreme sacrifice. We are soldiers who are about to die. Salute you over. You can imagine. They were resilient for the realization of the 7th state of Biafra. They were determined to put their life. What is the supreme sacrifice? Death. Kashineke Nnadike na-egozie ha nabata mkpụrụ obi ha na n'eze n'aha Jizọs. Aya Biafra agwụgo. Elota m ụbọchị Nnamdi Kanu bịa na be m n'ọcha anụ nwa nọ ka Nnamdi Kanu nọ. O wee sị m ụkọchukwu onye amụma nwa Chineke na ọ bụrụ na asị anya kpọpụtaba ụmụ ya niile tinye ha mma n'onu ma nwunye ya ka enwee Biafra na ọ ga-enwe ya. Ifu ka o si anụ ya ọkụ n'obi ka ndị Igbo na-aje nwere onwe ha. Ana m ajụ na bụ Nnamdi Kanu a na-ekwutozidikwa okwu ya, a na-ajụtazikwa ese. Igbo ọ ga-anụ na ya Biafra ife nyere anyị nnukwu nsogbu bụ sabotage conspiracy. Ndị Igbo nwere ngwa agha, onye nyere ego ka o jegota ngwa agha bụrụ ego gbawara ọsọ. Kedu egbe eji anụ ọgụ? Egbe akpụta n'ụzụ n'ọka nke ya bụ itinye mgbọgba egbe ọkụ achalụ na egbe niile ịtọrapụgodi ya n'ala fichaa aka ya rapụ ya ka o juo oyi wee tinyekwa ọzọ. Egbe a na-akpọcha kadum egbe ntụ, tupu ị gbaa mmadụ ị ga-abịa nso ịgbazi onye a ebule egbu ya
ọ ife aka ndị Igbo gabecha ọ ga-anọ ya Biafra gwashi ọkọsala ọkụ ife afọ ụmụaka ya afọ ọbụla etu a mgbe anwa ịfụ awọ ịfụ ngwele ịfụ mbala ịfụ agụ ụlọ ha ncha niile bụ nni ịfụ nkịta ịfụ na ma agwọ niile ma ife niile ụmụ anụmanụ niile nwere ntị eke uke niile ọsọ o nwere ebe afọ ha onye ọbụla na-azọ onwe ya ụmụaka anyị nwụsịsị ha na-ejere n'akwụkwọ ndị chelo na-enye aka Ojukwu tikwe ụwa niile agbakọta Igbo azụ ndị Naijiria ha mere Igbo alụ ọtụtụ ndị mmadụ nwụrụ ka ahụ si nyaba ya Biafra mgbe Ojukwu 1970 Ojukwu handed power over to Effiong na Ivory Coast. Effiong wee mee broadcast na ya surrender. Mgbe anwa ndị Naijiria golie ụmụ Igbo gbaga na bank ga eje wele ego ha enwe policy of go on na onye ọbụla Igbo ọbụgo na inwe billions na akaụntụ ị ga-arapụ gị n'ife anyị na ebu 20 pounds leveler ndị Igbo wee bee akwafio mana gịnị na-eme today ije na north ifo nọ ndị enye 20 pounds ije na west ifo nọ ndị enye 20 pounds ndị Igbo bụ gịnị ụmụ Israel Nigeria every average Igbo man nwe human capital. Now uvunsa ibe anyị la anyị nsogbu n'oge Biafra ka na-enye anyị nsogbu tata kedu ebe isiokwu na-agba gị ka anyị fụọ nwa anyị n'anya with love and unity anyị aga gata aka mana ọ bụ na obi adịrọ n'ofu anyị ama agata aka. With unity we stand, but without unity we divide. Ndị ọma njem ọnụ ndị Igbo nọ na nsọtụ ụwa niile etu ha na-akwado ndọrọ ndọrọ ọchịchị ọ jọgburu onwe ya na nwanne ya nọrọ n'ọgba ya ịgbakọta ya azụ jekweli ndị ilo onye ile ahụ ama afụkwa ya n'anya etu anụ nwa na-aje ndọrọ ndọrọ Peter Obi wee pụta ekwukwa m nwere onye ga-enwe worldwide acceptance n'ala Igbo etu Peter si wee nwee na Nigeria tata ka anyị chara inekwụrụ ya n'azụ. Ndị governors irrespective of party affiliations, let us key into this project ka ndị Igbo enwekene onye Igbo bụ ibe ya edozi Nigeria anụwa anyị ncha niile mana Peter nwee what it takes to rebuild this nation. But selfishness nke mma enweta nke onye nyere anyị nsogbu mgbe anụrụ anya Biafra ọ ka dị anyị n'ọbara. Ọ bụ na nwanne na mmadụ na-anụ ọgụ n'ilo ijekwa ilo onye ile anwa mana eburu ezigbo mmadụ ọ ga na-asọ gị asọ maka na ọ mana ebu etretọ amụsị anya ba ya o mechibido gị ụzọ ọ ya si ebe ime nwanne gị ebe a onye ma nke ihe eme m. Take it to heart or keep it in mind. To whom much is given, sense is needed. Ka anyị chịkọta na onwe anyị ọnụ ife mere ndị Igbo ji wee survive after Biafra war bụ na enwe gịnị philosophy of onye anyị na nwanne ya ọnụude nwanne agba n'ọsọ. Ọkwa mgbe anwa political power na north, economic power na west, ndị Igbo gbara aka ndị Igbo wee tachie ọnụude nwanne agba n'ọsọ. Spirit of love is the spirit of Biafra, and for us to go far in this Igbo land we must cultivate and embrace this spirit of love, and that is the seed of Christianity. Ndị ọma njem ọnụ Igbo bụ Igbo ana m asị na ọ ga-adịla unu mma ya ọtụtụ ife mee na ya Biafra ọ bụrụ ife anyị ejekọba ka ọ ghara ịkpasu mmadụ iwe. Gịnị ka m na-ekwu osita tata dị mma ọ dịba gboo ka anyị fụọ onwe anyị n'anya ka anyị fụọ onwe anyị n'anya ka anyị fụọ onwe anyị n'anya onunu ude nwanne agba n'ọsọ. Ka Chineke nna dike na-egozie unu. Anyị na-ayọkwa for the release nwa Maazị Kanu onye nke na-anụ ọgụ maka nwere ọnwa. Ka Chineke nna dike na-egozie onye ọbụla n'ụlọ onu a ka mmụọ nsọ Chineke nna dike nọrela anyị oge niile ebe ọ bụla ise nweta ife nyere ndụ aka Biafra ọ ya adịla unu mma. The Father, Son and the Holy Spirit. Igbo bụ Igbo, Chineke gozie unu.